Leave that place. Leave that place. Zoom it very well. Cover everything that they do. It's a tender. Cover them very well. Zoom it very well. Zoom it very well. Yes. Zoom whatever that they are doing very well. Zoom whatever that they are doing very well. Mama uchijo kakanu jiagbaro. Ina bu ihe na-eme na arụ n'ụbọchị nke taa. Agwa alaeze oti na ndị otie na-eji chọrọ ịgbagbu ụmụ arụ. Iwu ọchịa ihe na-eme n'ebe ọrị. Agaza were egbe chechi anyị. O nweghị ihe anyị mere ụmụ arụ ebe ọ bụla ị nọ ị na-gesie ntị ike. Na Eze Aro abata n'obodo aka ji ọvọ. Ọ bata n'arụ eze nọ n'okporo aga ọvọ. Ọ bata n'arụ eze udo. Ndị iji arụ ịgbara anyị mkpu. N'ụzọ n'ụzọ ọ bụla anyị gbara anyị mkpu ka mmeri bụrụ nke anyị. Please, chechi anyị agafeghị. Chechi Eze Aro. Biko ihe ntọrọ iri onye ọwụla nọ n'ebe a. Anyị achọghị ọbara nwa arụ ịtasa n'ala ya. Kama ọbara nke ndị ma atasa. Biko ihe m chọrọ iri onye ukwu onye nta. Biko nụ anyị agbalịala nụ duru eze anyị zaa move rute n'ọrụ ụlọ nna ndị amị na polisi isi n'ọra ga-abaghị onye si na nwa ọrụ nwa Arochukwu anaghị abaghị n'ụlọ nna ya onwe anaghị abaghị n'ụlọ nna ihe m na-arịọ onye ukwu onye nta biko nụ ka anyị laghachitụrụ na obi nkịta obi n'etiti ka anyị laa n'obi nkịta enwere mmiri anyị nwere ike ndị mmadụ biko onye ewekwa iwe o nye m na-arịọ onye ukwu onye nta biko onye ewekwa iwe m maara na obi adịghị anyị mma n'anya mere ihe a the very first time anyị na-afọdụ ihe a kama nke a n'ezi anyị ndewo ụmụ arụ ndewo ndị arụ na ndewo mbịarambịa arụ ọkwa ike eji arụ ka anyị nọ na-eme egwuregwu anyị ọkwa ibe obi nkịta gbara egbo taa amị nọ n'ogo polisi nọ n'ogo a na-ete egbo a sị na Eze Arụ anyị lọrọ anyị ga-adịrị lọ ndị amị na polisi ga-ebe chichi anyị ebe a mmekpazi adịghị enweghị ọbara nwa arụ na-atasa n'ala ya so biko ihe m na-arịọ onye ọbụla achọghị m ihe ọbụla ma wee isiokwu n'ọnọdụ ya biko m na-arịọ onye ukwu onye nta biko nụ ka anyị laghachi n'obi nkịta ọ wụrụ mmiri wụrụ ihe ọbụla anyị ruo ebe ọhụ anyị aṅụọ ya ka ọ mejila n'ụlọ anyị kama ọ wụrụ m ike eji arụ anyị na-eme ya anyị na-emegbe ya ihe kwere na anyị na-eme ọ bụrụ na anyị ruo na oge amịikpe obi nkịta ndị aga chọrọ anyị bịa gịnị ka anyị na-eme anyị arụsịwa ọgụ enweghị onye na-achọghị abịa ebe ọhụ ihe kwesịrị na enwe onye na-achọghị abịa ebe ọgụ na ị zụrụ na mgbe anyị rutere na họl enwere ihe dị kọmanda kwuru kọmanda said na ọ nụrụ na a na-alụ ọgụ na-egbu ndị mma n'ifu anya m n'ifu ya anyị ga-esi ya na enweghị ọgụ a na-alụ onwe egbe a na-ebi ome aka na abịawa but to my greatest surprise irute ebe a ya ọwụrụkwa semman onye iri abụọ ya kwụsị ihe m chọrọ ikwuru gị ugbu a na ebe a ka ụmụ agwụ gwa m achọpụ anyị ihe ọbụla ọbụla chọrọkwara anyị enye ahapụ kacha agawanụ iwe agawanụ